ekele m gị ngwa gee ntị ka ịnụ ka ị ga-esi wee site na ekwentị gị maọbụ na kọmputa gị ya bụ na ịntanetị wee na-akpata ezigbo ego zuru ezi. E nwere webụsaịtị bụ Grand Free, ya bụ webụsaịtị gbara ọfụ ugbu a ebe ị nwere ike ịga na-akpata ego, ya bụ na ị na-eme ihe ị kwesịrị ime na ya kwa ụbọchị. Ị na-aga na ya kwa ụbọchị site na ịsaịn site na Gmail gị maọbụ na Facebook, ịbanye ya ibido na-eme ihe kwesịrị ime dịka ilele onyonyo, ya bụ ilele vidio kwa ụbọchị, nakwa ịsaịn kọntaktị, ịsaịn na ị na-enweta points ga na-agbaghịte. Ewukwa nke ọzọ a na-akpọ roll free, ije ebe a ị na-erolu points gị a na-amalite, maọbụ ị na-eme vidios na-ezichere ha, ewepụta ya ọ ga-enyekwa aka points ga na-agbaghịte. Oge imegide wee weta point ruru 500, ya bụ iweta 500 grams, ị ga-enweta ego ruru $1,000. Ijezie dọrọ ya na wallet gị site na ATM gị. Ọ dị mfe nke ukwuu maka na ndị dị iche iche si ebe ahụ akpọ gara ugbu a wee na-enweta ezigbo ego. Ị gakwa na-akpọta ndị mmadụ, ya bụ izijekwara ndị mmadụ nke a na-akpọ referral, ị na-enweta point na ị na-eme ihe ndị a niile. Ime ya ọ ga-abara gị uru. Webụsaịtị a na-ekwu maka ya Grand Free bụ ọgbara ọfụ, ndị dị iche iche na mba ụwa dum sizi na ya eme nke ugbu a.